Ọkọdị. Na-ekwukwa okwu. Ọkọdị. Omelu. Ọkọdị. onye fe eze na eze jeri ya orio na kolobia ruo ya na nke inugogo onye fe eze na eze jeri ya ọkwanụ nne ibe nna ayọ ndị ọgụ uche emere mmadụ ibu na-emere ụlọ ibe na anyị ji adị ka echi na-eche anaghị agwụ agwụ ọchọkọ jem anyị bụ Igbo na ọja analila azụ ọkwa eche anyị na-eze ata ṅụkwa ya mmiri na anyị bụ Igbo adị Igbo ata ajọ ọkwa n'eziokwu hei Mmirinezorora. Igbo bụ nnukwu ala ji dị egwu. Anyị chọrọ ịma ife ihe ekwu gbasara ihe ndị a dịka ọ na-akpagbu Igbo enyi mba. Nke izizi bụ ịgba bọị Igbo odibo. Ndị Harvard mechara research si na Igbo odibo a bụ the best system so far in the whole world. Even Hannah recommended the UN. Can UN use where as a model for empowerment? He make a model to see. But I be the Kaye is also a poly. The kind of happens on Nana. Where's the Kamali? I come my neighbor boy. I won't ever have Bobby Wakerem. Onye na anọ ya bụ Chief Osita Agbazue Mmirinezorora na Alor. Ajụjụrụ mara mma. Agbara mbọ. Agbara ya gbaa ya 4 years. Esetụrụ am mbidokwa. Makwa n'ime zụpụtakwa ndị ọzọ setụkwa ha. Ndị zụpụtara azụpụtakwara ndị ọzọ ndị ha zụpụtakwa ndị ọzọ up to how many generations? Many generations gara ha gana since 1984 ka njere boy wee nọ ya 4 years 1988 ọga wee duo m ụlọ ya bụ edum ụlọ ndị Igbo a amaka maka onwe ndị ya sị na ọ bụrụ na na-akwụ ụgwọ ọnwa for 4 years n'ihe esevute ego ebe ka ihe esevute onye ebe ihe eji wee kwụ ụgwọ ụlọ ka ego eji wee ri nri ka ihe esevute mana ị nọ na nke ọ gaghị na-enyeghị ndụmọdụ na-ekụziri ụzọ na-egosi ụzọ esi eme ihe a na-eme na-enyeghị nri mgbe nọọ ya arụ ịnọ nọọ ya arụ ise sọ na anọ arụ ịnọ sọ na anọ arụ ise ọ gaghị edu oghe ụlọ o duchaa gị ụlọ o nyekwa tikwara ya anya tikwara ya aka make sure na-ebu mmadụ na-enyeghị ma kredit make sure n'ime gịnị na-ebu mmadụ ọ gaghị ya make sure na ekwudoro ọ bụrụ idobe mmadụ lada bụ isi nọ idobere ya lada ijide ya aka ka onye a ghara ịda maka ọ bụrụ ijide ya aka ọ daa so ohe ndị Igbo ji wee bụrụ ọkachasị. O nwere onye si na etu esi ekwu ọga setụrụ ọnwa bọyị na ọga setụrụsịa nwa bọyị o mechaa kwụrụ akwa ọga ahụ na o kwesịkwara isetụrụ ọga ikwetara n'ụdị ahụ. Ịma na ihe dị n'ụwa a aka inyere mmadụ ka mma karịa aka inyere
aka inye mmadụ amaka maka onye inyere aka ma echefunata ome esetụkwa ọgụ ya ọzọ mana ihe ọma bụ na ihe ọbụla ọgụ ya lakịrị bịakwute ihe ụlọ takwa etu oge ya si wee zụ ya wee mee ọ bụrụ mmadụ maka ewepụ oge o nwere ike ọ bụrụ na ọ nọ na vileji na-egbu akwụ o mechefu oge ya ahụ so ịkpọtụkwa ya isetụkwa oge ya ya bụ ozi ya mana oge ya abịa ọfọtụmet n'aka ka o ji kwaziri oge ya wee sị ya thank you. Kemgbe ịgbacha mbọ ya wee lue taa kedu ọnọdụ ịnọ na ya site na ihe ị mụtara n'ime mbọ ya ịgbara kedu ebe obi debere iligoro aligo ka ilitụrụ alitụ ịmazụ m ajụ ọ gaghị zụcha ahụ nyecha ahụ zụọ ya ọfụma kụziere ya ụzọ ọfụma kụziere ya ụzọ nke siri ike kụziere ya ụzọ nke dị nlo maka na ọ ya akwadoghị maka echi maka ihe dị na azụmahịa dịrị izi ọnwụnwa ga-abịa n'ụdị ọbụla ọ gaghị ga-akwadocha kụzichara ihe dị etu a melekwa ka ihe esi wee mie ndị mana asị na nne ewu na-ata nri nwa ya na-eni anya maka ị na-enekwa ọga anyị na-amụtagasị ihe na-amụta etu o si eje ije a adịndọdide kwa ịkwụrụ nke usorokwa ụkwụ ya ahụ wee gaa so osinsi ahụ emepụtago m ihe nke dị egwu nke izigo bugoro na ịzụ ụmụazị nzụgasịrị ụmụazị ndị gbara m bọị nzụgasịrị zụpụta ha bụrụkwa mmadụ mekwuezi ịbịa n'obodo m mana nnọ bikos na onwere ihe a na-eme n'obodo m na-adụ azụ anụmanụ n'ihu anụmanụ n'azụ anụmanụ n'ihu and ihe niile a bụ ihe m mụtara n'aka ọga m nke izizi bụ na amụọ nwa nne na nna azụba ha nwere ebe ahịa azụruo aha ndị ọbata ọ ga-azụ tọpụzi ya so ihe m mepụtagoro ka nkụ m ekwubezi Chineke nna ị na-ekwu ihe dịka investment oh okay yeah investment ka nkụ anọ m into properties yes ebido m from Balogu ịzụ abada from ịzụ abada mbanye to foreign provision salad cream ma mmanya foreign provision bonvita ụmụ those beverages from abroad seto azụgide Chineke nna bless kwa mmadụ anyị wee megotakwa wee rigota na level anyị nọ tata foreign provision anyị wee megidezie di ya Chineke nna gbalụ mmadụ Christmas wee bunikwa anyị elu anyị wee gbagota Lekki ebe a wee bido property business a na-eme ehi a na-emekwa ya na Abuja ihe anyị na-eme bụ ihe a na-akpọ alụele anyị gote anyị alụwa ụlọ anyị lụchaa ụlọ anyị ele ọhịa anyị na-eme oke ebe na Abuja enwere na Jahi enwere property na Jahi ndị alụchakwalụ nọ n'afịa nwekwa na Lekki ebe a enwere na Kọtahia nwee na Ologolo ebe a enwere ka afọ nna akpọ ya amachi ya mana afọ ebe a etago so ogbe ebe a ehe so ha ncha dị for sale onye ọbụla chọrọ igo property maanị ma ụlọ anyị nwere ma apartment nwee semi detached nwee fully detached
in fact ihe anyị nọ na ya na bụ luxury or nothing. So onye chọrọ iri ya kụwa nne ekwentị ọkụ ha nne ekwentị ya maka ya gburu ya ma na ọ gafego anyị enye nke ya bụ arọ na-abụ arọ ịtọ ego ya dọbụrụ ha. Nwere ihe ọzọ ndị mmadụ na-ekwu n'Igbo afụghị ha n'anya ikwere na nke ahụ ụfọdụ si na-ajụ ụfọdụ si na-asị mana gwa m ihe ị na-eche. Onwere obodo fụrụ onwe ha n'anya onwere traịbụ fụrụ onwe ha n'anya na Naịjirịa ka ndị Igbo. Onye ọbụla si n'Igbo afọ onwe n'anya ya jụọ onwe ya mmadụ one hepụgo n'ụwa na-abụghị ndị Igbo. Ọ bụrụ na mmadụ 20 help ahụ na ịnweta help mmadụ 20 19 n'ime bụ ndị Igbo. Ndị Igbo fụrụ onwe ha n'anya n'ụdị dị egwu. Iji wee gwa na nke anyị na-eme na Lekki ebe a na onye chọrọ ime ihe na onye nne ya nwụnahụ ma nne ya nwụnahụ ma o nwere ihe dịgarị ka ọ na-eme na mana o ji ha ego. Anyị bụ ndị Igbo ya anọghị ya nọkọ mee ihe a na-akpọ committee of friends, nnọkọ ndị enyi nọrọ ebe ahụ tụkọrọ ya ego ya ezuru eju eme ihe ahụ ọ na-eme. O nwere obodo fụrụ onwe ha n'anya ka ndị Igbo. Eji m onwe m enye example amatụ. Iruo n'obodo oyibo wee pụta tata wee fụ onye Igbo na-abụ ijụọ ya kredi ya ọsị na nwanne ya ọ bụ ha n'isi esi wee bịa onye obodo ahụ ha nọbe ha jụọ ya ọsị ya na nwanne ya ihe ama na ha bụrụ nwanne ihe ama na ha esi ọdụ ofu steeti ihe ama na ha esi ofu ogbe ọ ga-agwa gị na nwanne ya and ifụ ka ha si eme omume ịfụ na nwanne ya ka ọ bụ ọfụ n'ụzọ ọ bụrụ na onwe ha ebe ị na-alahụ ọkpọrọ na-abịa gịnị ya bụ ya na-alahụ ebe a kụrụ ya nọgide ọntịrị nweta ego iji wee nọrọ onwe gị. Onwere obodo nọ n'ala Igbo nọ na Naịjirịa fụrụ onwe ha n'anya n'ime mmụọ na n'ime eziokwu ka ndị Igbo. Ịgbọrọ ife uru nke ọzọ m na-ajụ bụ ka ihe kpatara na ụmụaka anyị ada atụ ụzọ Igbo ka ihe a ga-eme ụmụaka wee stọpụ Igbo maka na etu ọ dị kịta n'ahụ 10 na-abịa n'ihu enwere ike anyị ahụzi ndị na-asụ Igbo maka na ọtụtụ n'ime anyị agbagonitebego ndị anyị bụ ndị na-asụ Igbo mana ụmụaka na-esote anyị na-azụ aha asụsụ Igbo. Kedu ihe anyị eme ya? Ịgwakwa eziokwu okwu ajụ anyị jụrụ ọ mara mma maka ihe a na-emebi ihe na ụmụazị anyị adịghị asụzi Igbo mana ndị nna atọ ụta bụ ndị nne na nna ọha nwa maka onye ọbụla believe na ọ bụ na nwa ya adịghị asụ oyibo ịma na ọ mara ihe ọ na-eme. Onye bịa ọsị ya bụrụ na Igbo nwa na-asụ ọ na-asụtụ oyibo nwa na-asụ ọ ma asụ ọ maghị asụ onye ọjọọ bụ ya na-ekwu come and go. So ya bụ ihe anyị nwa bụ ndị nna ya ndị nne ya enebe anya. O nwere onye sị ya nyere iwu na bie na onye ọbụla sụrụ ụmụ ya oyibo ihe ebe ya kpọrọ ya ọzọ ya mana kemgbe ahụ ka ọ kwụsịrị. O nwere ihe imegoro nwere ihe imegoro n'ezinụlọ ya? Ịgwa ya eziokwu ọ bụrụkwa na ịsụ ihe oyibo bụ nyenwa bụdị nsogbu. Ụmụazị amụrụ ọfụ ụbụrụ ha ka ghe oghe ha dị capable of ịnụ asụsụ ịtọ n'ofu oge. Ọ bụrụ na ị na-asụri oyibo mebie maka ebe unu bi maka onwe ndị bi obodo oyibo nwee ndị bi na Lagos nwee ndị bi n'ugwu Awụsa. Ọ bụrụ na ị na-asụrụ ha asụsụ ebe unu nọ ma ọ bụ na-asụ ha oyibo
na-asụkwara ha Igbo maka ụbụrụ ha ga-eme nwa nke accommodate na-asụrụ ha Igbo. Ọ advice m na-enye onye ọbụla ka ụmụ anyị na-asụ Igbo because na meeting ụmụnna anyị na-eme n'ụlọ in next 10 years 20 years amakwa m ndị ya na-abịa ka o bịaderi asụrụ oyibo ga meeting ụmụnna so ayọ ka nna ayọ biko onye ọbụla sụbara ụmụ ya Igbo ka Igbo ghara afọ Igbo efuna. Another one bụ akụrụ unu okwu ebe akpatara ya. Yes. Kedu ihe ị na-echukwu maka nke ahụ? Biko nke a bụ ayọ ka nna ayọ ndị Igbo ụmụnne m na ndị be anyị biko nụ onye ọbụla lụta ebe o si malụnụ na ndị Igbo ndị nna nna anyị ha kwuru akụrụ ụlọ zaa ya ma n'afa ha ma ọ na ihe na-eme taata na Lagos ya eme mgbe ha kwuru akụrụ ụlọ. Biko onye ọbụla asọkwa m onye eme n'investment ebe ọ nọ mana anya na-aghaghị n'ụlọ maka okwu o gwara o maka unu na ihe na-eme n'obodo a na afụ na ofuchi aka n'ibi ya ndị ọgbọ anyị na ha ekweta ha na one Nigeria ọsọ anyị bụ ndị Igbo kweta na one Nigeria kpata anyị ji eje n'ugwu Hausa ya lụọ ụlọ anyị jee na Yoruba lụọ ụlọ anyị jee na ebe ọbụla anyị jere anyị ebiri ka ọba anyị maka anyị fụrụ ya asụ one Nigeria mana ha nwa a na-eme ya. So ihe a bụ ayọ ka nna ayọ onye ọbụla lụta be anyị ọ ya bụ onwe ka o si dị echi anyị na-aba anyị nwere ihe na-aba anyị be anyị bụ mee ka honey mana ihe eji fụ anyị ebe a bụ na anyị bụ one Nigeria anyị fụrụ Nigeria si ofu kpatara nwanne anyị nwoke bụzi ike ji wee nụgide ọgụ bụ one Nigeria nwa na one Nigeria. So ọ ga-aba na-asị na ndị Igbo chọrọ nkewa asị ya da asị Igbo a chọrọ nkewa omume a na-emeso ndị Igbo ka a ji sị onye a jụrụ ajụ ada ajụ onwe ya ajụ na ya namaba anyị n'onkwa na ebe anyị si ọsọ chugide ịgba ya ịgba n'abe nne gbara ukwu nne iru ebe ahụ nọrụzi ya ọ na-egbuzi ya egbu asị gbuo maka onwezi ebe ọzọ ya agbadebe. Yes. Igbo niile ọha na eze n'ihe gbasara ụmụ ịgbapụ ya na-adịka anaghị asụ ụmụ anyị ma akụruo unu a na ihe ndị ọzọ ga-abata gị n'uche ị na-achọ ọwara Igbo nwa Igbo. Ok, ịchịkọta ihe niile biko ana anyị ụmụazị be anyị ndị ọgbara ọfụrụ nwa anyị ma na teknọlọji ịntanetị apụtago with force na-ebugharị ihe niile a na-achọzi ka adọta ego n'ikuku a na-achọzi ka amabute ego mbute mana anyị nechakwa ya n'ikpeazụ fụ na the end of the day n'ọkwa n'uru adịghị ya ka anyị mara ebe ahụ esi wee bido anyị ji bụrụ ihe anyị bụ anyị Igbo ji wee bụrụ the most developed in not only in Nigeria in Africa ka anyị lota ihe ahụ anyị ji bido onye ọbụla onye enwere ike ịgụ akwụkwọ nwee ebe agụrụ ma mee ka echọ na-egụrụ nke ihe eji wee na-edife ndị onwe n'ụzọ ọ bụ na enweghị ije gbaa bọyị 4-5 years before ị mara ihe na-emerụ 4-5 years erugo ebe ị nọ ebe ị na-achọ ịdọtụ ego n'elu 5 years erugo ebidoro gị afịa before ị mara ihe na-emenụ ịkpọtakwara nwa bọyị before ị mara ihe na-emenụ ịlụkwa n'ụlọ lụọ na Lagos lụọ na Igbo. So ka anyị ghara ịhapụ ya bụ ya maka na ihe eji mara anyị anọ ihe mere anyị anyị bụ ihe Naijiria niile ji atụ anyị egwu maka arụkọta asị anyị na-agwọ ọgwụ ego anyị bụ ije bọyị ịgbacha bọyị ọ gaghị edu oge ụlọ inerikwa ọga ya mgbe ị nọ na nke ọga ka ị machakwa ị na-amụta mara ebe ọga na-eji ebute afịa mara ebe etu o si ele ịbanyekwasị etu amekwu ọgaalụ
nke ọzọ bụ asụsụ biko ekwugo nya onye ọbụla make sure na ụmụ ya na-asụ Igbo ka asụsụ Igbo ghara ị na afọ Igbo ama efunata omefu ayọ ka anyị na-ayị ya demolition a na-akwatusi ụlọ ndị be anyị obodo a n'ebe dị iche iche ihe nwere ike ịgwa ndị Igbo maka ya ihe m na-agwa ndị Igbo na nke ahụ bụ ka ọ ghara ịdịda adị anyị ọsịsọ onye ebe ị chọrọ ịlụ ụlọ mee ka eshọn ijelu dozie akwụkwọ ya mee ka eshọn ijelu nata ndị obodo a akwụkwọ ikike ebiri ya ọkara akwụkwọ saịnụ arụghị ya nyeghị ikike to ịlụ ụlọ ebe ahụ anyị emezina ya anyị adịghị emezi ọịsọ maka ka eme ọịsọ ahụ ijeluo ụlọ n'ebe pipeline dị ịlụ ụlọ ebe pipeline dị ijelu ụlọ ebe kanal dị eziokwu unu mana ndị nọba anyị na ha n'obi adịchaghị ha mma n'ebe anyị nọ duto etu anyị si eme ọfụma onwekwu ya ibe nọ na anyị na-eme ọfụma mgbe anyị bịara obodo a ha nwaji anyị nwa n'ala mana okpuru briji n'ala mana one room bifo amara ihe na-emenu anyị nwa jidezi anyị ha nwa na ozi ya na so ọkwa n'ihe bụ ihe a anaghị achụgharịzi anyị so mana ihe eji wee jide ha bụ mee ka eshọn na akwụkwọ niile zuru oke so that ha bịazie mee ya ijekwube oyibo na anụ ekpụpụ ụlọ ikpenu agwa ha compensation ha ya akwụ ama akwụwaghị ya thank you nsogbu adịghị daalụ onye fe eze na eze je eri ya orie na akolobia ruo ya na nke inugogo onye fe eze na eze je eri ya ọkwanụ nne ibe nna ayọ ndị ọgụ uche emere mmadụ Igbo na-emere ụlọ ibe na anyị ji adị ka echi na-eche anaghị agwụ agwụ ọchọ nke o ji eme anyị bụ Igbo na ọja analila azụ ọkwa eche anyị na-eze ata ṅụkpọ ya mmiri na anyị bụ Igbo adị Igbo ata ajọ ọkwa n'eziokwu hei ka ọ dị ụmụ Igbo anyị ka anyị gbabanụ bọyị na ịgba bọyị dị mma ọ bụrụ na ịgba bọyị kọpụta ihe bọyị dịrị gị kọpụta uru bọyị ba nọ ife anyị na-ekwu maka ya ntị adịkwa dejenu onye fe eze na eze je eri ya orie na akolobia ruo ya na nke inugogo onye fe eze na eze je eri ya ọkwanụ nne ibe nna ayọ ndị ọgụ uche emere mmadụ Igbo na-emere ụlọ ibe na anyị ji adị ka echi na-eche anaghị agwụ agwụ ọchọ nke o ji eme anyị bụ Igbo na ọja analila azụ ọkwa eche anyị na-eze ata ṅụkpọ ya mmiri na anyị bụ Igbo adị Igbo ata ajọ ọkwa n'eziokwu hei